What is going on here? Ọ gịnị na-eme? Ife na-eme bụ ife na-eme. Gịnị bụ ife na-eme bụ ife na-eme? TV na-eme. Lekwa anya ka m gwa gị. Agwala nke abịawala ngo o. Ị ga-atụwara m ụmụazị ime, abịawala ngo o. Abịawala ngo. Gịnị ka mmadụ pụcha gị yiri agbada gbakpute? Ị ṅụrụ ka anyị? Ife na-eme gị bụ na onye ụbịam abịara elu. Ee, onye ụbịam ka na-agba ọnụ kpakpa kpakpa kpakpa. Ele ka m na-agba ọnụ kpakpa kpakpa, gị na-elekwere nwunye nwaanyị anya n'ike kpakpa kpakpa kpakpa. Jide m aka n'ukwu. Onye jide n'ukwu ole maka aka gị ya n'ukwu ndụrọgwụ n'ukwu na-akpọ ọsụta m kụzie ụlọ Ikwuchi onye ukwu. ukwu gị. Ị na-enekwu Nlali egwu ukwu Ị gị. na-enekwa mmadụ anya n'iru Ị ga-adị ukwu les ala ngụ gba kpa ya ka. Na m ga-adị ukwu les. Ukwu les kpa ya. Jide m n'ukwu. Jide m n'ukwu na ife na nwa bullet ka nwunye gị na-arụ. Bụ gịnị? Bullet. Aghasara m mgbọ n'ime ụlọ. M laa gị n'iyi. Ka m ga-ajụrụ ajụjụ m. I am unliquidatable. You cannot liquidate me. Yes, I have English. I would I want to be. It's an audience. Come on, come on, inside. Inside, inside. Hapụ ka okosa na onye a ya ọkwa ọrịa ka o yichi n'ahụ ihe ọ ga Cletus, kedu ife na-emezi agwa igbula dị mkpi one? Your sister, your little sister, brought to me. Onwe ife mere ya? Emere m ife ọjọọ na nche ịnụ ya? Eh? Ọga Ifeko, o rubero nke ịbịa na-eti mkpu ebe a. I don't understand. The only thing m ga-echeta the last time mụ na gị abụọ kwuru okwu na ị gwara m ka m nyere gị aka gwa my sister okwu ka ọ nụọ gị. Ị nwere mgbe ị gwara m sị m were eriri kee my sister gwere ya bo gị n'isi ka ị lụọ ya by force whether she likes it or not. Ha, ụdị aka isi debe ọnụ kwu okwu a. Otu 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 ego o siri eziokwu kwuo. Ụdị aka isi debe ọnụ kwu okwu a, ịtala akwụkwọ ka eze gị dị. Cletus, okay, ị ma ife ga-eme? I want my money back. 3 million naira nye gị ebe a, achọrọ m ya. Ego nye gị ka ị nwee rent chop. Go and bring it back. Tell the people that the owner of the money is here. Jee nwetara m ego m. Achọrọzi m. I don't want again. Give me my money. If that is what it is. Inyerekwa m ego m memekwa gị ihe. Feko International. Mechie gị ọnụ mugwu. Nyekwa m ego m. I know your sister is inside and she's yelling me. She's yelling me. Ka ọ na-anụkwu ihe m na-ekwu. Ọ bụ na ọ chọrọ ịnụ m, she should give me my money back. I bupụtara m ego m, achọghịzị m gị nwe ilentị shop again. Elentị si na n'isi onye ọbụla. Nyekwa m ego m. Ọgọ wetuo n'obi. Mụ nweta obi. Inyere m ego mgbago ọkụ. Mgbago ọkụ mgba your sister ọkụ. Ọ kwa ka nseme. Jụkwa ese m. Ife ka adị anụkwa anụ, adị atakwa ntị m ata. Adị atakwa ntị m ata. Enwepụta 3 million naira gbakọrọ ọnụ nyekwa gị amakwa m ka amakwa m mkpa ji bunye gị ya. Butekwara m ego m. Ịnụ ihe nkwu? Nwoke ka ijebe akwụ. Feko International. Bịa n'anya olugo mgbe ị agabala onwe gị. Amakwa m onye bụ. Amarọ m ebe isi nwere esogharị m. O nwere ka ọ bụ gị na-ebute m bad luck. Anyị na na chop na ibulu akpa gị si na be m pụọ. Ifo gị na nwanne m nwaanyị mmecha m ife. Mmecha gị ife. Feko International.